Ness-ana TV. Ndewonu onye ka nkene onye na-akụ nnọọ ụmụ mara mma. Taa anyị ga-amụ ụlọekwu. Today we'll be learning kitchen in Igbo language, and kitchen is called Uloekwu. Uloekwu, can you say that? Ite, pot, cooking pot. Ite. Eku-ofe, ladle or soup spoon. Ngaji, spoon, that is the one you use to eat. Ngaji. Iko, cup. Iko. Ikwe, mortar, the one you use for pounding. Ikwe. Akodo, pistol. Akodo. Efere, plate. Efere. Nyo, sieve. Nyo. Mma ekwu, that is what? Kitchen knife. Mma ekwu. Igwe oyi, fridge or freezer. Igwe oyi. Usekwu, that is what? Cooker, gas cooker or firewood stand where you cook. Usekwu. Ndewo ụmụ mara mma. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. Ite, pot. Eku-ofe, ngaji. Iko, ikwe. Akodo, efere. Nyo, mma ekwu. Igwe oyi. Usekwu. Ndewo ụmụ mara mma. Ama m na ịmụta n'ihe a na-akpọ ngwa nri. Ndewo.